Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu nkonye na-emede mma ya gazire ya oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Fraịde abalị 2 n'ọnwa asatọ afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ụmụafọ steeti Abịa ndị bi nna ya wụkwa ndị nke nọrọ n'ime ụlọ ha dịka ụlọ akụ na ụlọ ọrụ gbachisiri agbachisi. Onye IGP ndị uwe ojii na-agwa ndị ọrụ uwe ojii ka ha bere dịka njegharị na-abanye abalị nke 2 na njegharị kwụsị ọchịchị ọjọọ ahụtara kwechiri ikuku ose iwu onye apụlụ ezi dịka mpaghara South East na-esoghị na ya. Akụkọ a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'aka ngwa ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ a. Ọtụtụ puku ndị mmadụ nupụtara n'okporo ámá n'obodo ndị mepere emepe gburugburu ala anyị na njegharị iwe megide gọọmenti megidekwa iri elu ọjị nke usoro obibi ndụ n'obodo a nke dugarala n'oke ọnụahịa nke ngwaahịa iri elu ọjị nakwa ọdịda nke akwụkwọ ego ala anyị bụ naira. Ndị uwe ojii, ndị agha soja nakwa ndị ọrụ nchekwa DSS dọrọ aka na ntị megide ime ụdịrị njegharị ahụ nke mere na mba Kenya. Ndị ndọrọndọrọ ọchịchị na-enye echiche bụ na njegharị ahụ ga-adị ka nke emere n'oge akpọrọ EndSARS protest bụkwanụ nke hiri odo n'ọnwa Ọktoba afọ 2020 ma nọgide na-arịọ arịrịọ ka ahụ na ụdị ahụ emeghị n'ala anyị ebe ha gwara ndị ntorobịa ka ha mịghachi mma ha n'ọbọ. Njegharị ahụ bụkwanụ nke ha jụrụ ajụ na ha agaghị eme otu ahụ. N'ịkata obi ndị ntorobịa nupụtara n'ọtụtụ ha dị elu bụkwanụ ndị nke mere nke ahụ n'isi ụtụtụ ụnyaahụ bụ Tọzdee na steeti dịgasị iche iche n'ala anyị. Na mmalite ha dịrị ole na ole na-azọ njem a mana ka oge na-aga ha hazigharịrị onwe ha gbasawanye buo ibu n'ọnụ ọgụgụ zọwa njem n'ukwe igwebuike ha malitere ego bụkwanụ dịka ha ebucha epekele edere ihe ndị dịgasị iche iche site n'ogige Eagle Square ruo ogige nke ọzọ bụkwanụ ebe ha kọwara na ha gachara. Akụkọ eji n'aka kwupụtara na site na Port Harcourt ruo Potiskum, sitekwa n'ogige Eagle Square rutekwa ogige MKO Abiola, sitekwa na Lekki Toll Gate ruokwa na ama mgbakọta nke akpọkwasịrị aha Gani Fayemi Peace Park ama kamgbe ụwa maka njegharị nke nkwupụta ọnọdụ obi nke ndị mmadụ wụpụtara site na mpaghara ugwu na ndịda nke ala Naịjirịa ma nwatakịrị ma dimkpa nwoke na nwanyị onye ọbụla hapụrụ okpukperechi ya agbụrụ onye si ka ndị njegharị a dotara n'akụkụ ma jiri obi ike n'agbanyeghị mmeso nakwa agwa kpasoro ha mee njegharị a. N'Aba, onye nta akụkọ anyị bụ Michael Oni onye kpagharịrị n'ogbe iji mata otu o si na-aga n'ebe ndị bi na obodo nọ nakwa n'ihe metụtara njegharị a amalitere webatara akụkọ na-ekwu na ndị bi na Aba esonyeghị na njegharị ahụ ebe ọtụtụ ndị nọ n'ime ụlọ ha wee na-ege ntị. Ọtụtụ ahịa ndị gbara ọkpụrụkpụ na Aba gụnyere Arịarịa, ahịa ọhụrụ, ahịa Cemetery nakwa ihe ndị ọzọ bụkwanụ ndị nke akọwara na ha bụcha ebe ọnụ ụzọ ámá ha gbachiri agbachi. Ụlọ ọba ego, ebe iri nri chere were nakwa ụlọ ime njem site na steeti gaa na steeti ndị ọzọ nakwa ụfọdụ ogige azụmahịa na Aba emepeghị nke mere ka ndị ahịa ha chọwazie ihe ọzọ nke ha ga-eme. Nleta nke ụfọdụ akụkụ Aba kpughere na onweghị onye uwe ojii ọbụla hụrụ n'okporo ụzọ ọbụnadị n'etiti ala Aba dịka onye nta akụkọ anyị siri kwupụta na ndị ọrụ
nchekwa soja ka ahụrụ na njikọ ụzọ bata dịka otu akụkụ nke okporo ụzọ awara awara abụọ Owerri Road nke na-eduga n'ebe ndị agha ahụ nọ na njikọ ụzọ bata ka ha bụ ndị nke lere ya kpọchie. Ndị bi na mpaghara South East nke Nigeria emeghị njegharị ọbụla megide oke ihe isi ike na enweghị nchekwa emere n'ala anyị gburugburu. Njegharị ahụ nke malitere ụnyaahụ bụ Thursday ga-anọgide ruo abalị 10 nke ọnwa Ọgọst a anyị nọ na ya. Enyimba TV chọpụtara na ahụtụrụ obere ndị mmadụ nakwa ụgbọala n'okporo ụzọ na steeti Enugu. Ọtụtụ ụlọ ahịa bụ nke akọwara na ha gbachisiri agbachisi ndị nọ n'okporo ama, ụlọ ọba ego nakwa ọtụtụ ọdụ mmanụ ụgbọala emepeghị emepe maka azụmahịa. Nnukwu ahịa Ogbete mepere emepe bụkwa n'ahịa kacha buo ibu na steeti ahụ, mana ọtụtụ ụlọ ahịa kpọchiri akpọchi. Ọ bụghịdị otu ahụ ka ọ dị na steeti Imo, ebe ahụ tara na ebe niile dịka ebe a gbara ọsọ, ọkachasị n'isi obodo steeti ahụ bụ Owerri. Arinze Ajezu, onye bi n'Ọnịcha steeti Anambra, kwuru na ndị mmadụ nọcha n'ime ụlọ ha n'ihi na o nweghị onye ọbụla nke ọ hụrụ n'ime ahịa. Dịka ọ dị na steeti ndị ọzọ dị na mpaghara South East, ndị steeti Ebonyi emeghịkwa njegharị ozuru ala anyị ọnụ ahụ. Otu onye bi na Abakaliki, Ifeanyi Nwigwe, kwuru na o nweghị njegharị ọbụla emere na steeti ahụ, mana azụmahịa niile kụchiri akụchi na ya bụ steeti. Ndị bi n'isi obodo Abuja sonyere ụmụ Naịjirịa ndị ọzọ gburugburu ala anyị zọpụ njem nke ime njegharị megide oke ihe isi ike n'agbanyeghị arịrịọ ikpeazụ gọọmenti mere iji gbochie njegharị ahụ. Na njegharị udo ahụ nke bidoro na Abuja mechara ghọọ nke ọgba aghara mgbe ndị uwe ojii gbara ndị njegharị ikuku ose aghara aghara. Ndị njegharị nọ n'ọnụọgụgụ ha dị elu leghara iwu nke ụlọ ikpe na-ahụ maka ụlọ ọrụ na-ahụ maka isi obodo ala anyị anya, nke bụ ka ha bụrụ ndị nke ga-eme njegharị ha naanị n'ama egwuregwu MKO dị na isi obodo. N'ogige nke ahụ ha nọ, ndị njegharị nakwa onye kọmishọna ndị uwe ojii bụ Ben Nwigwe n'isi obodo nwere nghọtahie na nzọụkwụ bụ na njegharị ahụ kwesịrị ịbụ naanị n'ime ama egwuregwu ahụ. Ka o si na dị, ndị ahụ na-azọ njem njegharị maliteziri gawazie na ogige Eagle Square, bụkwa n'ebe ha chọburu ịnọ mee njegharị ahụ na mmalite ka enwee ike ịnụrụ olu ha ebe ahụ. Dịka ha na-erute ogige ahụ nso, ndị uwe ojii gbara ha ikuku ose nke mere ka enwee anwụrụ nke ikuku ose ahụ na igwe mmadụ ndị ahụ agharazie ịga n'ihu na njem ha. Ndị uwe ojii gakwara n'ihu na-agba ikuku ose ha aghara aghara iji gbochie ndị njegharị ka ha ghara ịhụ ụzọ banye ogige Eagle Square site n'akụkụ atọ nke si na-abanye ya. Ka ọ dị, otu ndị njegharị jupụtara ụgbọala Coaster Bus Toyota ruru 8 bagidere njegharị na nnukwu ama egwuregwu dị n'Abuja, ebe a na-emekwa njegharị nke akpọkwasịrị isiokwu bụ kwụsị ọchịchị ọjọọ. Njegharị mmegide a ka ndị mere ya buru ibu, ndị bụcha epekele edere ihe ndị dịka isi obodo maka mmepe nakwa anyị achọghị njegharị ọbụla. Ka o si na dị, ndị ọrụ nchekwa nọ ya nnọọ chịmchịm ma ghọọ ogidi nkebichi n'etiti ndị njegharị abụọ ndị a ka ha ghara ịgbakọta ọnụ, nke nwere ike iduga n'esemokwu nakwa nnupụ isi nke iwu. Dịka enwere mkpọpụta nke njegharị n'ala anyị niile, bụkwanụ nke yiri ga-amalite n'abalị mbụ nke ọnwa Ọgọst afọ 2024, ndị bi n'isi obodo steeti Abia bụ Ụmụahịa atụpụghị ọnụ na njegharị ahụ. Ụlọ ọrụ Enyimba TV chọpụtara na enweghị ihe ọbụla yiri njegharị n'ihi na ụlọ ahịa niile gbachisiri agbachisi dịka ndị nwe ha nọ n'akụkụ ma na-ele anya. Ụlọ ọrụ
ọrụ ndị ọrụ bekee gbachikwara agbachi ebe ụgbọala ndị mmadụ nakwa ndị keke nọ na-arụ ọrụ ha ebe ha nọ na-ekwugharị. Ụfọdụ ndị kwuru ụlọ ọrụ Enyimba TV okwu n'ọnọdụ na ha achọghị ka akpọọ aha ha kọwara na onweghị ihe ọbụla gbasara ha na njegharị n'ihi na ha ahụbeghị uru ọbụla nke ọ ga-abara mpaghara South East ma mesie ya ike na onweghị ndụ ọbụla kwesịrị ka atụfuo ya n'ihi njegharị a. Onye nta akụkọ anyị n'Ụmụahịa Kingsley Chibuike webatara akụkọ na udo na ịdị jụụ dị n'ime obodo Ụmụahịa dịka ndị ọrụ nchekwa nakwa ndị ngalaba ọrụ Operation Crush nọ na-akpagharị ebe niile. Ndị njegharị na narị ha kwapụtara na steeti Lagos ime njegharị megide ihe ha kpọrọ oke ihe isi ike nke akụnụba gọọmenti kpatara. Ha achọghịdị ịma banyere iwu nke ụlọikpe ukwu etiti dị na Lagos nyere nke kwuru na njegharị ahụ ga-abụ naanị n'ogige Gani Fayemi Freedom Park Ojota nakwa ogige Moshood Abiola Peace Park Ketu. Ndị njegharị ndị a zọrọ njem site na Ikeja ruo Ojota na-ebo ndị uwe ojii ebubo iyi ihe egwu n'ihi ejighị ogige ndị ahụ amawapụtara maka njegharị ahụ mee ihe dịka ha nọrọ na-ekwesị ukwe iwe ha n'ike n'ike. Ndị uwe ojii gbara ndị njegharị wara anya nke bụ maka ịkwụsị ọchịchị ọjọọ ikuku ose na Lekki Toll Gate na steeti Lagos. Ama Lekki Toll Gate ama ugbu a dịka ogige ime njegharị maka nkwupụta ọnọdụ obi ndị mmadụ kemgbe ejiri ya mee njegharị gbapụtara ihe nke EndSARS afọ 2020 nke gbagburu chako n'ụtụtụ ụnyaahụ bụ Tọzdee dịka ndị njegharị zọrọ njem njegharị ha megide agụụ nakwa ihe isi ike n'akụkụ dị iche iche n'ala anyị. Ka o si na-adị ka o wetawara aka elekere 11 nke ụtụtụ, ndị njegharị jupụtara na Lekki Toll Gate. Ndị bụ epekele edere ọtụtụ ihe nke na-ekwupụta enweghị afọ ojuju ha n'ihe metụtara ọchịchị nke dị ugbu a nke onye isi ala Bola Tinubu nọ n'isi ya. Ndị ọrụ nchekwa mere ka ndị njegharị ahụ mara ọkachasị ndị ntorobịa na enwere iwu ụlọikpe nke sịrị ka ha gawa ogige Gani Fayemi Park dị na Ojota nakwa Peace Park dị na Ketu dịka ọ bụ ogbe nke dị na mpaghara Lagos Mainland nke steeti ahụ. Ndị ntorobịa ndị ahụ gbakọtara na Lekki Toll Gate jụrụ ajụ ịga ebe ndị ahụ ndị uwe ojii kpọrọ aha ma nọgide n'ogige ahụ na-eme njegharị ha tutu ruo mgbe ikuku ose ndị uwe ojii gbara ha chụsasịrị ha. Na Maiduguri steeti Borno, mmadụ 4 ndị ọrụ ọdụ mmanụ ụgbọala akpọrọ Kime Filling Station ghọrọ ndị nwụrụ anwụ gburugburu njikọ ụzọ Boliri nke obodo ahụ mepere emepe n'oge njegharị ahụ. N'oge a na-achịkọta akụkọ a, ndị a nwụrụ anwụ ka nọ n'ime ọbara ha nke wụrụ n'ala dịka mmiri dịka eserese vidiyo nke ogbugbu a fesara n'akara nwudide. Nke a mere ka a na-enyo na ndị agha nnupụ isi ekwe ọnwụ Boko Haram gbenyere na ndị a na-eme njegharị iwe ma si otu ahụ kpata ya bụ ọnọdụ ahụ erughị ala na steeti Borno. N'ozi nke onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ Faruk Lawal o zipụrụ, onye kwuru na onye kọmanda nke ngalaba na-ahụ maka ihe ọbụla na-agbawa nke ogige ndị agha base 13 ka ejiri ọsọ ziga n'ogige ahụ ebelebe a gburu. Ndị uwe ojii adịla mbụ tinye iwu onye apụla ezi na steeti ahụ na-ekwu na ime ihe ike nwere ike ịgafe isi nke aka na njegharị ozuru ala anyị ọnụ a nakwa mgbawa ogbunigwe gbawarala n'ime obodo Kawuri nke kansụl Konduga nke steeti ahụ nke tarala isi mmadụ 20 ma merụkwa ihe ruru mmadụ 16 ahụ tupu amalite njegharị ahụ.
n'ọzọ dịka ibe ya. Njegharị a bụ nna nke ụzọ udo megide ọchịchị ọjọọ aghọọla ihe ọzọ dịka ọgbaghara dapụtara na steeti Kaduna nke opekata mpe ndị ntorobịa mmadụ 3 anwụọla pee ebe ọtụtụ ndị njegharị nwetakwara mmerụ ahụ. Njegharị ahụ mụbara mgbe obi mgbali elu dịrị n'etiti ndị njegharị nakwa ndị ọrụ nchekwa dịka ndị njegharị nwara ịnọchi okporo ụzọ gawara obi ọchịchị nke steeti ahụ. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ndị uwe ojii ASP Mansur Hassan bụrụ ndị otu akpọrọ Islamic Movement in Nigeria amakwana dịka ndị Shiites ebubo ịgbanwe njegharị udo ahụ ịghọzi nke ọgbaghara. Ndị uwe ojii gara n'ihu kwuo na ndị omekome wakporo ụlọ ọrụ steeti ahụ na-ahụ maka nchekwa ogbe nakwa ịgba n'okporo ụzọ nakwa nkwalite nke nwunye ihe n'oge njegharị kwụsị ọchịchị ọjọọ. Ọ gbakwunyekwara na ndị a na-enyo enyo ruru 23 ka a nwụchirila ka ọ dị ugbu a. O kwuru na ndị uwe ojii agbaghị onye ọbụla egbe, na-ekwu naanị ihe ha gbara ndị mmadụ bụ ikuku ose. Na steeti Kano, njegharị ghọrọ nke ọgbaghara dịka ahụtara na enwere ndị bịara ọkụkụ nwekwa ndị nke bịara ohi nkịta n'ihi ụfọdụ ndị bagidere nkwakọrọ ihe n'ike nke mere ka gọvanọ Abba Yusuf tinye iwu onye apụla ezi awa 24 n'aka ngwa ngwa. Onye gọvanọ onye mapụrụ ọkwa nke onye ọbụla nọrọ n'ime ụlọ mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'obi ọchịchị, na-ekwu na nke ahụ bịara dị oke mkpa iji hụ na enwere nchekwa ruru ala nke ndụ na ngwongwo na steeti ahụ. Ndị omekome na ndị agboro wegharala njegharị ahụ a na-eme. Ndị njegharị iwe ji mụnyere taya ọkụ n'ihu obi ọchịchị iji gosipụta iwe ha n'ihi ọchịchị ọjọọ. Ndị njegharị lere ndị ọrụ nchekwa nọ n'ogige ahụ tụọ ha okwute ebe ha jiri ikuku ose ha gbara n'ikuku na aghara were chụsasịa ndị njegharị a nke na-asị na ọ bụghị ya isi mmadụ gara awa. Ndị omekome ndị ahụ buchakwa ngwa ọgụ na-eyi egwu ma na-emenye ụjọ jiri ohere njegharị a na-eme wakpo ọtụtụ ngwongwo nakwa ogige dịka ụlọ ọrụ nzirịta ozi NCC dị na Secretariat Audu Bako, ụlọ ọrụ mbipụta akwụkwọ steeti Kano, ụlọ ahịa ndị mmadụ, ụlọ akụ nakwa ọkụ okporo ámá na ihe oriri ha kwakọrọ, tinyekwara ihe ndị ọzọ. Ọtụtụ igwe ndị mmadụ bi na Jos nakwa ọtụtụ otu sonyere njegharị kwụsị ọchịchị ọjọọ na-aga n'ihu n'obodo a. Nke a na-abịa n'agbanyeghị ọtụtụ ịdị aka na ntị nakwa arịrịọ sitere n'aka nakwa n'ọnụ ndị gọọmenti nakwa ụfọdụ ndị na-achụ nta mmepe steeti. Na steeti Plateau bụkwanụ ndị nyere ndị ntorobịa nakwa ụmụafọ steeti ahụ aka na ntị ka ha zere njegharị ozuru ala anyị ọnụ megide ọchịchị ọjọọ. Ndị njegharị ahụ ndị pụtara n'isi ụtụtụ n'elekere 7 nke ụtụtụ zọrọ njem kpagharịa ọtụtụ okporo ámá na-akpọ oku ka ọchịchị ọjọọ bịa na njedebe nakwa ihe isi ike nke nọgiderela na-echi ndị mmadụ ọnụ n'ala na Naịjirịa. Onye isi ha bụ onye minista egwuregwu n'oge gara aga Solomon Dalong na otu onye ụkọchukwu onye ama dịka onye amụma Esa Ebuba, onye mkpokọta nke otu akpọrọ The Initiative for Better and Brighter Nigeria. Onye minista na-ahụ maka isi obodo Abuja Nyesom Wike kwuola na ndị ọrụ nchekwa achọpụtala otu onye omeiwu onye ọ na-ebo ebubo na ọ kwadoro njegharị emere n'isi obodo ala anyị bụ Abuja. Ọ kwupụtara nke a n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja ka enwechara nnọkọ otu kansụl nchekwa. Onye minista akpọghị aha onye omeiwu ahụ o bu n'obi, mana ọ boro ebubo na onye omeiwu ahụ wetara ndị na-eme njegharị ihe
oriri. Ọ gara n'ihu dọọ ndị njegharị aka na ntị ka ha rube isi n'iwu ụlọikpe nyere ka njegharị bụrụ naanị n'ama egwuregwu MKO Abiola, dịka ọ gara n'ihu kwuo na ndị ọrụ nchekwa nwetara ozi na ụfọdụ ndị chọrọ iweghara njegharị ahụ, bụ ya kpatara ejiri sị na ọ ga-abụrịrị na naanị otu ebe ka a ga-eme njegharị n'isi obodo Abuja. Onye minista ka ahụtara n'obi ebe obibi onye isi ala dị n'Abuja n'ehihie ụnyaahụ bụ Tọzdee. Onye IGP ndị uwe ojii Kayode Egbotokun ekwuola na egburu otu onye uwe ojii nọ n'ihu ọrụ n'oge njegharị kwụsị ọchịchị ọjọọ nke a zuru ala anyị ọnụ. Na nnọkọ mkparịta ụka hiri odo na Abuja, onye isi nke ndị uwe ojii akọwara na ụfọdụ ndị ọrụ ya nwetakwara mmerụ ahụ site n'aka ndị omekome ndị dotere ahụ dịka ha bụ ndị njegharị. Egbotokun kwuru na ụfọdụ ụlọ ọrụ ndị uwe ojii n'ala anyị ka ọkụ redara site n'aka ndị obodo, bụkwanụ ndị malitere imewe ọgba aghara. Ọ kwararịrị na ihe omume njegharị ahụ n'ụfọdụ obodo ihe emere n'ebe ndị ahụ abụghị njegharị kama ọ bụ nsogbu nakwa ịkwakọrọ ihe ndị mmadụ n'ike. Njegharị kwụsị ọchịchị ọjọọ ghọrọ nke ọgba aghara nakwa nke ihe ike na steeti Kano, Borno, Yobe nakwa Nasarawa n'ime steeti 32 nke ala Nigeria, tinyekwara isi obodo ebe ndị agamevu bụ ndị nke gbasara ọtụtụ ụgbọala ọkụ n'ahụ ma wakpokwa ogige nkwakọba ihe nakwa ụlọ ahịa ndị mmadụ ma kwakọrọ ihe ndị nke ha hụrụ ebe ahụ n'ike. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsi ike maka na ana m alọtaghachi. Nnọọ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, otu ụlọikpe na mba Guinea ama n'onye ọchịchị n'oge ọchịchị ndị soja n'oge gara aga bụ Moussa Dandis Camara ikpe ịnọ n'ụlọ mkpọrọ afọ iri abụọ maka mpụ megide ndị mmadụ. Ikpe ahụ na-eselite site na otu mgbukpọ ndị mmadụ jọrọ oke njọ n'akụkọ ihe mere eme nke mba ahụ, bụ ogbugbu nke gburu ndị mmadụ karịrị 100 nakwa 56 mgbe ndị agha soja malitere ịgba ndị gbakọtara maka njegharị ha ji na-achọ ka alaghachi n'ọchịchị ndị nkịtị n'ọnwa Septemba afọ 2009. Camara weghara ọchịchị na otu nkwatu ọchịchị nke emere n'oge onye isi ala mba ahụ nọterela aka n'oche ọchịchị bụ Lansana Conte nwụrụ, mana o si na mba ahụ gbalaga ọsọ ndụ ka ọ nyachara ndụ na ogbugbu nke a chọrọ igbu ya obere oge enwechara mgbukpọ ahụ. Ọ lọtara site n'ibi na mba ndị ọzọ obi bụ Guinea bụ Burkina Faso n'ọnwa Septemba afọ 2022 iji chee ihu nke ikpe o ji n'aka, bụkwa n'ebe ọ nọrọ na-esi ọnwụ n'aka ya dị ọcha. A mara Camara ikpe ya na ndị kọmanda ndị soja ebe atọhapụrụ mmadụ 4 ndị ọzọ. Mgbukpọ ahụ were ọnọdụ mgbe ọtụtụ puku igwe ndị mmadụ gbakọtara n'otu ama egwuregwu dị n'isi obodo mba ahụ bụ Conakry iji gwa Moussa na ọ gaghị esonye na ntụliaka ọkwa onye isi ala ma hazie ya. N'akụkọ akụnụba, onye isi oche nke otu jikọrọ ụlọ ọrụ nkesa ikikere oku ekwentị na Nigeria, Gbenga Adebayo, ekwuola na
ejikọghị ihe karịrị nde akara ekwentị 30 ya na akara njirimara NIN nke na-enwere ikekwa ịkụchi ha n'oge na-adịghị anya. O kwuru na akara ekwentị ndị a ka njọ na nke ndị nọ na igwe eji achọ ụgbọala nakwa igwe ndị na-enye ikikere nọ n'akara nwaudide nakwa ndị nke nọ n'igwe ndọrọ ego nke POS. Mkpughe a na-abịa n'ihi ọgbaghara mgbachi nke akara ekwentị ndị a na-ejikọghị ya na akara NIN nke mere n'oge na-adịbeghị anya. Na ngwụcha izu ụka gara aga, ụlọ ọrụ nkesa ikikere oku ekwentị gbachiri akara ekwentị na-enweghị njikọ akara NIN abalị ole na ole tupu abalị 31 nke ọnwa Julaị afọ a, bụkwanụ oge ụlọ ọrụ nchekwa nzirịta ozi NCC nyere dịka mbirimbi. Kamgbe ọnwa Febụwarị afọ 2024, ụlọ ọrụ nkesa ikikere oku ekwentị malitere itinye iwu nchabi akara ekwentị na-enweghị njikọ akara NIN n'ọrụ na nrube isi nke iwu ụlọ ọrụ NCC. Ala aka nwekwara ihe dịka n'ihe metụtara ngwụcha afọ gara aga. Ụlọ ọrụ nchekwa ahụ gwara ụlọ ọrụ nkesa ikikere oku ekwentị ka ha chabie akara ekwentị niile na-enweghị akara NIN n'ime agba atọ niile nke ha jiri rụọ ọrụ, bụkwanụ nke kụrụ ọnụ n'abalị 31 nke ọnwa Julaị afọ a. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, n'ọchịchọ ịga n'ihu nweta mmeri ọzọ na-esepụghị aka n'ịma aka egwuregwu bọọlụ nkata bụ basketbọọlụ na Paris 2024 egwuregwu Olympics egbubiela ya ugbu a dịka mba Nigeria nakwa ndị nke na-ele ọbịa bụ France bụ ndị nke meriri ha dịka ha jiri akara 75 merie ha, ebe Nigeria nwetara akara 54. Otu egwu bọọlụ nkata nke onye ndu ha bụ Rena Nwakamma ahụghịdị azụ mba France n'anya n'ihu ndị obodo ha bịara ile ha n'ama egwuregwu Pere Mauru nke dị na mba ahụ. Nigeria emekwaghị otu ha siri mee nke ọma na ịma aka mgbaso egede ha nke ha jiri merie mba Australia. Mmeri ahụ bụrụ nke mbụ nke ha na-emeri kamgbe otu egwu bọọlụ ha meriri nke afọ 2004 na Athens, bụ ebe ha meriri mba South Korea n'ịma aka na-adịghịkwana mkpa dịka ha mechakwara nke ahụ ma lọtawakwa. Nigeria ga-ezute Canada n'ịma aka ikpeazụ ha na otu nke ha nọ n'ime ya n'ụbọchị Sọnde abalị 4 nke ọnwa Ọgọst a. Igbo ndị ọma, n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ nke taa, mana tupu anyị eme nke ahụ, geghachi ntị n'isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ụmụafọ steeti Abịa nakwa ndị bi na ya nọ n'ime ụlọ ha n'ihi na ha achọghị isonye na njegharị emere na ala anyị kamgbe ụnyaahụ, ebe ahịa na ụlọ akụ nakwa ụlọ ọrụ gbachisiri agbachisi. Onye IGP ndị uwe ojii na-agwa ndị ọrụ uwe ojii ka ha bere dịka njegharị na-abanye abalị nke 2. Na njegharị kwụsị ọchịchị ọjọọ ahụ tara agwa kwechiri ikuku ose iwu onye apụla ezi dịka mpaghara South East na-esoghị na ya. Ekele m gị onye mama ka ị na ebe ahụ gee ntị ma kirie akụkọ ụwa nke taa, na sịkwa gị chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, aha m bụ Ezinne Mmadụ, na sị gị kachi bọnụ.